Ekunie Igbo nwa njem ka ebe ije buga eje. N'ichepụrụ na ị nọ n'ala mba ọzọ, ọ gịnị duga eje? Ndị be anyị ndewo unu. Oji ngazi eri, biko chetekwa nwanne gị ji aka eri. Onye ji akụ chetekwa nchi, n'ihi na nchi na ọdị arị elu. Aha m bụ Nwaada Chiamaka Ọkafọ. Ana m agụ akwụkwọ n'ime mahadum Lagos nke anyị na-akpọ Unilag. Ana m agụ political science nke anyị na-akpọ ndọrọndọrọ ọchịchị. Taata anụnwa, anyị achọrọ m ikwu okwu gbasara ndị be anyị bụ ndị Igbo. Maka ihe gbasara Igbo, ọ masịrị m ọfụma. Ya ire m achọrọ ijizi kịta were kwuo okwu nye anyị nwa bụ ndị Igbo. Gee ntị. Ekunie Igbo nwa njem ka ebe ije buga eje. N'ichepụrụ na ị nọ n'ala mba ọzọ, ọ gịnị duga eje? Ka anyị gwa ha. Site na mmalite anyanwụ ka m bidoro njem, dịka ojemba na-enweghị atụ, n'ihi na mbọ pụrụ iche. Ndị be anyị si na ọ bụ ụjọ ka anụ atụbi ike aka. Ọkwa onye pụrụ njem akụ gara mbute ike. Ọnya mere ude m debara mba niile. Ọ bụghị nke ọnụ ka ọ bụ ike aka, mana eji m ọfọ dị ile. Abụ m ojemba na-echefughị ụlọ, n'ihi na anyị si na nwata na-amaghị nne ya gaa nkwata, onye ọ fọrọ ọjụbụ Igbo nne. N'ezie, akụ atọka ma o ruo ụlọ, n'ihi na ndị ụlọ si m ya gazie. Ọ ya dumeje. Aha m bụ Nwaada Chiamaka Ọkafọ. Let's make my message clear right now. What I am trying to pass is the fact that every son of the soil, every Igbo person, once you become rich, once you become great outside, it is only wise that you come back to your land and you pay existential gratitude to the soil that made you. Make your people proud of you. When you come back home, then you sow back that seed of greatness in your soil, and you develop your soil, and you make your people proud. That way, you will not forget who you are, and your destiny would continue to flourish, because that home that said, may it be well with you, will be happy with you, and that blessing will continue to flow with you. So that is the message I'm trying to. Ndị be anyị, oziọma m nwa wetere tata anụnwa bụ akụ. Gbaa mbọ wenatakwa akụ ahụ n'ụlọ, n'ihi na anyụkọ amịrị ọnụ na n'ọgbọ ofufere tata anụnwa bụ ka anyị chetakwa ana anyị wenata nọ akụ bịa nọ n'ụlọ. Be anyị kwesịrị ịdụkwa mma. Ya gazie.